geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịa gbaa m ihe riri n'ikpeazụ o gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzdee bụ abalị 26 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa ma ọ mee ya zụziri nke ọma amami na weta na-ekwu ya nwada nwoke ọcha Clara na-arọ m anya mana anya ọbụla ogbenye na-arọ ọgaranya ọ bụ nkiri ka ọ na-ekiri ya elegakwana m eze kati nke ahụ ọ gbasakwaranụ m ịma agwala m gị ya ọtụtụ ugboro ịnyụlie mamiri elu ma anyị tatara gị ya you cannot do anything. Onwe ihe dị ka o sula m maka na agbaala m gị ya yesterday ọgwụ ahụ iji kechie m bịara yeho m n'anya ma someone ọkọrọ gwa gị si continue like this I'm going to take another wife and that's on period. Akpụghị m mmiri n'ọnụ kwuo ya ọ ga-akakwara gị mma na ịkpaziri agwa because emekela up my mind just that eruru m yesterday night bịa na-eche ya bụ ihe echekatala m ya chee ya si lụkwa nwaanyị abụọ awụkwa egwu nne na-agbara nwa ọwụkwa egwu achụ ụtaba n'aka agba bịa consider amara m aga m enye gị second chance mana ị continue were okwu n'ụka so m hapụ inye m peace of mind Clara mee ka my decision. Igbo ndị ọma Igbo dị Samsam na Bola Chinete lolo otu unu mere ichere na mụ na gị na-egwu egwu eji maka na rusiri n'ike asị ya gaziere unu ndewonu biko gbaranụ m uche ama m ihe uche riri bịa n'ụtụtụ a abeg I take God beg am. Atara m ose ọjị biko gwanne ya atara m ose ọjị mere obi ji afọ m anwụnyere m nkịta n'obi uche ama m ihe ka onye kpara gị aka nwoke ọcha ọhịa ọbụla na-asọ nkata ya epula ero am I communicating? Ọhịa ọbụla na-asọ nkata ọhịa ọbụla na-asọ discussion ya epula ero Anita na ha eburule gị amụma ị na-ajụ m ihe i mere ime n'elu m ala ya shikwa mountain shikwa valley shikwa eke elo ama m ihe o buru gị ama m ihe ọ hụrụ na mountain ahụ ọ gara uche go ahead let me have my peace of mind. I am already tired. Nsogbu adị. Go ahead. Ịma ihe ị ga-eluzu ma iluzu m. No problem. You don't know what you are going to lose. Chief Ezumezu is there. Ọ dị egwu. Ọ ga-ehụ gị n'anya ile anya by the side ị ga-ahụzi uche ọzọ. Mgbe ahụ ka ị ga-amara how important m dị. No problem. Ịma asị gbuo dike. Mana o nwere ihe ga-eme achọwa dike. Okay, na I should move on. Mụnwa na-atụle ka mmara kene ma aga m enye gị second chance. Aga m atụle ya maka na Nigeria abụghị Nigeria a na-alụ ọtụtụ nwaanyị. Go ahead. Shut up. Mechie ọnụ. Na-agba go ahead inyere m ego. Ọ dị ego. Ụmụnne ike gwara ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyezie anya n'akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị nwune onyeisiala Bola Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde wụọ kpajam na Brazil maka njem ga-ewe ya abalị abụọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na echeghị m na ọ bụ Chineke
na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịkpakọ asụrụ ndị mmadụ n'ọkaigwe. Ndị uwe ojii steeti Imo esiola aka n'ala dee n'ire ịnwụchi ndị kpara arụ a. Ịnụkwa otu nwaanyị ọwụ na-aga ekpere vigil anwụọla n'ụlọ ọyị ya nwoke na steeti Ọshụn bụ akụkọ na-ada azịgbakpa na akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. O jirila nwayọọ na-akụgwara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 5 na naira 40, 1,540 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Naijiria aghọziela ọgbọ ebe a na-egbu mmadụ. Ebe ka ọ dị egbuola mmadụ karịrị 10,000 over 10,000 n'okpuru ọchịchị Tinubu ka Peter Obi kwuru. Bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm tim cham klara na akụkọ akụkọ Vanguard. Uche, where is the lie? Ọ dị egwu. Peter Obi si o kwuru na egbuola ihe karịrị 10,000 n'okpuru ọchịchị Tinubu. Uche ọ na steeti Benue ka ọ na Zamfara ka ọ Niger ka ọ Niger ka ọ mpaghara ala Igbo ka ọ Katsina ka ọ Anambra. Egbuola ọtụtụ ndị mmadụ. Ọchịchị nke a Tinubu bara yesterday egbuola over 10,000. Mana enwe ọgụ alụga enwe egbu declare. Ọ dị egwu oke ogbugbu akarịala. Insecurity here and there. Ya na-ahịọ n'elu ya na-ahịọ gịnị n'ala. Lee nke hịọtụrụ na ọkaigwe. Uche nke agbakwara m anya agharị. Lee nke hịọtụrụ na ọkaigwe nke steeti Imo. N'azụ ụlọ nga. Steeti Imo nka. Ọ dị egwu. Ka anyị kpụ nke ahụ n'ọnụ otu nwaanyị ọwụ na-aga ekpere vigil. Abụrụzi onye achọpụtara dịka onye nwụrụ anwụ n'ụlọ ọyị ya nwoke na steeti Ọshụn. Ikekwe ọ wee ebe ọ gaziri ya bụ vigil. Oke a na-anọ n'ụlọ na-aga na nke enyi nwoke ka ha kpekọ ekpere ọnụ. Ọ ga-awa ebe ekpere ahụ manyere. Akwa ya. Mana ịma asị ụkwụ ọbụla na-aga wam anya ọbụla na-ele zamzam na-eme gịnị n'ahụ ya. I chere na Chineke ka ị na-aghọrị. You are doing yourself o. Onwe gị ka ị na-eme. Pastọ na-asụgharị memba. Pastọ na-asụbarị memba. Ama m na aghọta ị na-anụ ya. O wee gị iwe n'ụtụtụ agbanyụ redio asị ebe a pụọ. Pastọ na-asụbarị memba. Lee ụmụ nwaanyị nọ na chọọchị gị na-agụ ha sensus. Ị na-agba ha enyi. Eme gị ikpe otu Baịbụl. A na-etu gị dadi ya na-atọ gị. Chetakwa ụbọchị ikpe. Ama m na aghọta. Uche akwụkwọ nsọ si na gịnị amamikpe ga-ebido na gịnị ụlọ ụka. Otu a. N'enu nke atọla ha si nọ na-aga vigil. Ya wụrụzie n'ụlọ ọyị ya nwoke ka a bịara chọtazi ozu ya. Memba na-asụbarị memba. Chetakwa ụbọchị ikpe ọ ga-adịkwa hot. Ama m na aghọta. Ọyị na-ele ọyị nwunye ọyị ya na-asụbarị. Chetakwa ụbọchị ikpe ọ ga-adịkwa hot. Onweghị onye na-ahụ m. Onweghị onye na-ahụ m mana Chineke na-ahụ gị. Ihe ite tara na gị n'abalị. Anwụke a ga-ahụ ya anya. Gị na-eme ya chee na onweghị onye na-ahụ gị. Ahụ na-atọ gị. Ahụ na-atọ gị. Gị nwa bụ onye nke nwaanyị. Mgbe ọbụla gị na-eme ka onye na-aga ụka. Uche o. Ka ị gakwanụ si na-aga ihe a. Uche ụfọdụ ndị na-agasị ha gara vigil n'ọnụ ụlọ ụka vigil ahụ a gara. Sụbarịa ha. Na-asụbarị onwe ha. O nwere ndị a nọ n'ụlọ ụka tụwa ime. N'ime ụlọ ụka. Tụwa ya ime. You know they fear God. Egwu Chineke anọghịzi ndị mmadụ n'anya. Chineke nwere obiọma o. Maka chi ọkwara m ka ị nọ n'ụlọ m na-eme ihe ị ga-ala ike. Ọwụ ọkụ ga-esi n'eligwe. Ọwụ ya nọ. Si n'eligwe rezaa. God get Chineke nwere obi ebere. Nwere obi ebe Clara nọ ka m nju mara. Maka na onye sowe Clara n'ọnụ ọjọọ ya. Chineke sowe ya. Ọ ga-adịkwa hot. Ka anyị kpọ nke ahụ n'ọnụ Pastọ Adefarasin. Apụtakwuo na ya nwee echeghị na Chineke kere ala anyị bụ Nigeria na ocheghị otu ahụ. Sometimes you go dey reason that kind reasoning.
maka ụdụkọ ampụ na arụrụ ala na-eme n'ala anyị akwa n'ihe isi ike ụdụkọ obi ọjọọ ndị mmadụ nwere small thing you and person do you don't provoke. Gị na-ajụkwasị ọwụwa ndị ọcha pụtara ka anyị mapụta uche ama m uche even legodo otu ndị ọcha ji ọ dị ka nọ n'ala eze legodo environment legodo everything ya dị ka Naijiria akpọtara anyị akpọta nwere ndị anyị dutere ụwa Clara ejụọla onwe gị ihe mere onye ịma ama mee ka o si ha obodo a akpọrọ Naijiria pụọ ọ nọrọ ala 1 week naanị mere gị vidio ahụ adịgharịa gị nọrọ otu a na-ele ya sị ihe ọchị bụ ike ama m na aghọta gị nọrọ otu a na-ele ya sị ha ihe ọwa Obinna uche enwere nke ọwụ mma ahụ agbanwee o lekwa uche agaghị ka ya ibu ịma na ịtara ahụ Clara aga m enye gị ebo uche ya m na-agwa gị akwụkwọ okwu n'ọnụ gaa n'ihu mana uche ọ dị ka otu dị na ịdị ka anyị no dey touch osule gị na ịhụ na osule gị emesala m aka ịnwa anwa pụọ ụlọ aga aba gị aga m apụkwanụ maka chi jee kpara ahụ maka chi ụlọ aga aba gị mgbe ụfọdụ gị na-ele n'obodo anyị abụ Naijiria ya adịgodi nnọọ ka ihe niile ọ na-emegide anyị ebe a eziokwu ihe niile nnọọ frustration here and there ya chafere oyi agara ịtụ ya ọtụfere mmiri agara izo ya ozofere chọọ ka ọ magbuo anyị Chineke iwe Chineke ọ dị ọkụ n'ebe ihe awa ajụjụ anyị kwesịrị ịdị na-ajụ onwe anyị onye ịma ama nwere ala ka osisi n'obodo a pụọ pịam ga mba ndị ọzọ o meere gị vidio ebe a ga-egbaka skin ya agbanwe dị nnọọ ka onye a mụrụ ọhụrụ rizinin ya asụsụ ya ihe niile gbasatara ya eme gịnị agbanwee ozugbo ọ na-abatakwa n'ọwa 1 week ọbara Naijiria eme ya envelope amami na wata mere ya bụ pastọ Adefarasin jikwa osi nwanna ya nwee chee dị na Chineke kere Naijiria ọ dị ego wee bụrụ ya ọ dị nwaada nwoke ọcha Clara na ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ na-akọ na otu pati PDP ha nọ na-enwe NEC meeting ha anyị nwa nkwanụ ndị nta akụkọ na-akpanyekwa ya anya na-eme ọbụza emechaala na ya bụ NEC meeting ihe emepụtara wee bụrụ na ewerela tiketi onye isi ala ya bụ pati PDP wee gaa ya mpaghara South amami na aghọta wee gaa ya mpaghara South Naijiria so onwezi ihe dịka mgbago ugwu onwezi ihe dịka Atiku na ụmụnne ya thank God Atiku ga na-ekelekwa Chineke na ọ pụọla n'otu pati PDP tupu a na-ekwu ọ hụrụ handwriting on the wall exactly he saw it coming mere o ji wofere gaa na ADC ka ọ dị ụnụ ahụnanị ya okwu ya ka anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya ị ga-agbalị gbawa gaa na Facebook ka ikiriwe anyị gị nwee ike gwa anyị uchere obi gị gbasara isiokwu anyị ji n'aka na ụtụtụ a Mwega otu pati PDP wegara tiketi ha na mpaghara South ị chere na nke a ga-eme ka ha nweta mmeri na ntuliakaelu afọ 2027 nke a bụ ajụjụ ọ ga-amasị anyị inweta ọsịsa na ya n'ụtụtụ a ọ dịkwa onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde wụọ kpajam na Brasilia bụ isi mba Brazil maka njem ga-ewe ya abalị abụọ otu onye isi ala si atọ ya njem from country to country uche bila isi agụ contest for onye isi ala gen dị na ya ezigbo gen travel to and fro ka devil and oge wa ga na-ebutere m akpa akwụkwọ nsọ si devil na travel to and fro uche ị ga-akwado m ọ dị ego wee bọrọ ya mgbanụ ka ọ dị ka anyị lebazie ya anya bụ akụkọ ndị nke bịara ahịa na akpụkpọ akụkọ Daily Post gee ntị pati unu adakpọọla ndị Naijiria ajụla ya ka otu pati APC chere ndị gọvanọ otu pati PDP n'ọchị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu ji nha gị ntị gbaa arụkwaghịm ka Mike Ozekome gwara onye atọni jeneral ala anyị bụ Latif Fabemi Naijiria na-esote mba India n'azụ ma a bịa n'obodo ndị bi ya n'ime na-anaghị amụ ọkụ latrik ka onye isi oche ụlọ ọrụ na-ahụ maka ọkụ latrik n'ime ime obodo bụ Rural Electrification Agency kwuru
unu kacha rite uru n'ukporo dịgasị iche iche onyeisiala Tinubu webatara n'ọchịchị ya ka otu pati APC zaghachiri ndị gọvanọ otu pati PDP bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enweghị nchekwa ma otu pati APC ma otu pati PDP ha achọghị dị mma ma ndị Naijiria ha na-anwụ anwụ ma ha na-efu efu ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Aga m eso azọkwa onyeisiala Naijiria ka Atiku kwuru dịka ọ na-edo ndị mmadụ anya gbasara okwu o kwuru na ọ naghị ahụ ya ahụ n'ahụ ịbụ onyeisiala Naijiria. Otu na-ahazi egwuregwu bọọlụ na Naijiria bụ NFF nwa chụọ m ha ga-akpụcharịrị m ụgwọ niile ha jikọrọ m ka onye nkụzi otu egwu bọọlụ Super Eagles bụ Eric Chelle kwuru. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Delta anwụchiela otu nwoke ọwụ aha ya bụ Ifeanyị maka igbu nna ya bujari ozu ya mpọmpọ ma zuru ego ya je haziere ọyị ya nwaanyị birthday party. Ndị bi na steeti Katsina akatọọla oke ogbugbu ndị ọkpa egbe banditi na-egbu ndị mmadụ na steeti ahụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iji ọnụ enwe mmekọ nwoke na nwaanyị abụghị mmehie ka Apostle Johnson Suleman gwara ndị okpukperechi ụka Kraịst. Ozugbo unu na-apụ anyị esikwa ike ma gbanyesie mgbọrọgwụ ike n'ala ka otu pati PDP kwara Atiku, David Mark na Melaye Nemo. 2027 ndị otu pati APC awụbanyejuola n'otu pati African Democratic Congress bụ ADC na steeti Sokoto bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na unu bụ ndị ebu n'ụgbọ one chance ka ndị gọvanọ otu pati PDP zaghachiri otu pati African Democratic Congress bụ ADC. ndị agha azọpụtala mmadụ 27 na-eme njem atọrọ na steeti Benue bụ akụkọ na-ada mma na ntị n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịga mfanye aka n'ọkpọ esiwela dịka otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU gara kpọkọ ndị otu ha gbaa gburugburu ala anyị maka ịga ngagharị iwe n'ụbọchị taa bụ Tuzdee. Ọchịchị etiti adọọla steeti 9 dị na mgbago ugwu ala anyị aka na ntị na ide mmiri ga-akpa mkpamkpa dị egwu na steeti ha. Steeti ndị a gụnyere steeti Bauchi, Gombe, Jigawa, Kano, Katsina, Sokoto, Zamfara na steeti Borno. Ọ dị egwu. Ike gọrọ n'ime steeti ndị a kpọchikwara ọtụtụ n'ime ha ide mmiri akpala ha aka ọjọọ already. aka na-ekwukwa na ọ ka ga-akpa ha aka ọjọọ ọzọ. Ọ dị egwu. na gọvanọ steeti ndị a ha mara ihe a ga-eme chụwa ewu ojii tutu ya bụ chi ejiri gịnị ehihie ejie. Ndewo. Ka ọ dị otu pati PDP apụtala gwa Atiku, David Mark na Dino Melaye n'ozugbo ha na-edinye azụ pati ha esikwa ike na ha ma wujo na nọdụ n'ụgbọ ha. Ozugbo a na-ebupụ ha n'ụgbọ ha, ụgbọ ha akwụsị imi, ha agbanyesie mgbọrọgwụ ike n'ala. Amami na-aghọta. Ọ dị egwu. Apostle Johnson Suleman iji ọnụ enwe mmekọ nwoke na nwaanyị abụghị mmehie.
ọ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post n'ọnwa ihe Apostle Johnson Suleman kwuru. Nna Uche nwaanyị ọma ịbịa n'ihe onyonyo Facebook a ma ụfọdụ peji ndị ewo ndị kpọrọ onwe ha ndị isi ụlọ ụka maọbụ ndị pastọ ma ụfọdụ ndị ihe a ị na-ahụ ụdịka okwu na-esi ha n'ọnụ na-apụta ị na-agbagharị na-ada somehow na ntị mana ka ọ dị ike kpọ nwere ihe ịma mgbe ụfọdụ news capture ihe o nwere ka a na-esi capture ya o nwere ka a na-esi eme gịnị a capture ikekwe ihe awụ ihe o bu n'obi maka na okwu ya dara somehow na ntị ọ dara klara you know ikekwe ihe awụ ihe o bu n'obi kwuo ya bụ ihe ndị news atụgharịa ya pịa mana nchịkọta ihe anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post bụ na o kwuru na iji ọnụ enwe mmekọ nwoke na nwaanyị abụghị mmehie. Ọ dị egwu ike agwụla ka ọ dị nwaanyị ọma ndị uwe ojii steeti Delta agaala ha aka ka egbe penwere otu nwoke ọwa aha ya bụ Ifeanyị bụ onye gara lee nna ya gbuo ya dịka ọ na-arahụ ụra gbuo ozu ya mpọmpọmpọmpọ gbuchaa ozu ya mpọmpọmpọmpọ lee ego nna ya retere n'ala zuru ya gbafuo je haziere ọyị ya nwaanyị birthday party. Ọgwụla birthday party ihe dị gị mkpa nna gị adịghị mkpa ego o weretere n'ala gị ga buru ya ma buru gaga mere nwaanyị birthday party. Clary chere na nwoke niile wu onye dị ka m ị makwa pressure i nyere m gbasara koi shoe na akpụle a na-agbanye kọpụ n'aka. Uche birthday party ka mmadụ ji gbuo nna ya lee ego o retere n'ala. Ewezụga na mụnwa na onwe nwere self control akara m ịkpọ ụdịrị agwa dị otu ọ bụ iji gbuo ụmụ nwaanyị gbado n'anya ka unu si pressurize ụmụ nwoke mgbe ụfọdụ ọ naghị adị mma. Ọ wapara wụrụ nzuzu wụrụ iberiberism. Ifeanyi, how can you do such a thing? You know, gbuo nna gị. How could you or how can you? Anyone nọ dia nwedo oyibo a ga-asụọra Ifeanyi n'ụtụtụ adịrọ. You know? Birthday party. Ka iji gbuo nna gị gbuo ozu ya mpọmpọmpọmpọ. Uche enyi nwaanyị ọkwa na nwunye. Ịma ya bụ akụkọ bịara na-akọ na ozugbo gbuchara nna ya haziere ya nwaanyị birthday party ya kpọrọ ụmụ nwaanyị abụọ lapụọ na hotel anọrọ ebe ahụ na-akụrisi ya bụ ụmụ mmadụ na-eme obi ozu nna gị dọrọ igbujariela ya obi aka akwa gị obi etili amaghị gị gị na-erikwa ego nna gị retere n'ala ya na-atọ gị ụmụ ga-eme gị otu ahụ Ifeanyi ọ gaghị amụmụ nwa ọ dị egwu ụmụnne ise gwara o wee bụrụ ya ka ọ dị ụlọ ọrụ na-ahụ maka ọkụ latrik n'ime ime obodo bụ Rural Electrification Agency apụtala m ịka ọha na eze mara n'ala anyị bụ Naijiria na-esote mba India n'azụ ma a bịa n'obodo ndị bi na ya na-anaghị amụ ọkụ latrik. Ọ dị egwu India obodo oyibo ha bịa na-emere anyị ihe onyonyo ha niile na-eme ebe amacha mma ọkụ na-enwe niile nwena so ha na-enwe ọkụ. Ọ dị egwu India ka Afrịka o wee bụrụ ya ụmụnne ike gwara o wee bụrụ ya nwene ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akpụkpọ akụkọ The Statesman gee ntị. Na ndịkwa na ndị na-ekweghị n'etiti ndị bi na steeti Rivers dịka a nọ na-atụ anya nlọghachi Fubara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kpuru na gọọmenti steeti Imo ezigala ndị agha na ndị uwe ojii na ọkaigwe n'ihi ogbugbu egburu mmadụ 5 na ya bụ ọkaigwe ebe ka ọ dị ndị uwe ojii esiola aka n'ala ma dee n'ire ịnwụchi ndị kpara arụ a. Otu pati PDP ewegala tiketi ọkwa onyeisiala ha na mpaghara South ma kwupụta Damagum dịka onyeisi oche ha. O deberela amami na aghọta ugo eberela na gịnị na mgbagbo mana ka ọ dị ma ndị mmadụ ebidola na-ekwu na ihe awokwe mistake ka otu pati PDP mere. Why? Na Tinubu ga-abịa ugbu a gbado ụkwụ na ihe a kampen wa si ndị nọtụ ngwa na ọkpọ ọwụ ya ọ PDP ọwụ ụnụ na saịdị ara taa bịanụ ka anyị hazie ihe enwere m ike chịcha m enye ụnụ amama m na-aghọta ịma politiks wụ mma ihu abụọ o nwere ike na-efevọ gị 9 minutes
Pia. ya efevowa gịnị onye ọzọ. Ọ dị ka fan. Ọ dị ka fan mere ị na-egwu politiks ị ga-agbado gịnị anya ị ga-adị mara ị ga-adị hot dị cool. Ndị onye na-ediri ka inye ya hot gị inye ya hot, onye na-ediri ka inye ya cool gị inye ya cool. Ọ dị ka Uche. Uche a na-eji aka petepete eso Uche. What do you mean? Awọla m politics. I know what I'm saying. Akwụkwọ gị isi nga akọrọ gị gbago gị chi nga akọrọ gị gbatuo. Enweghị mgbe akpara gị aka n'ọnụ. Uche ide like politics. Clara, I'm going to take second wife. Please. And that's on period. Thank you. That make alarm up my mind. I can't continue like this. Thank you. You are not giving me peace of mind. I am losing it already. Honestly speaking, kedu ya ga-akpọdịrị ihe I want on politics ugbu a na eji aka petepete eso. Oh yeah. Uche, even you. Kedu ya mere ije derive join ịkparị m n'inye m insult. You even strong past politics. Gịnị mere ije derive join ịkparị m? Ewepụ amara Chineke dị iche o nyere m nji eso gị. Ndị mmadụ mana ụdọ jigidere ụtọ mụ na gị ọmụnwa ji ya. Any day provoke me were scissors bịa ọrụ chabi ụda gị gawara nke gị ma agawara nke m. I go cut am again. Yeah, thank you. Nke ahụ nkọtara aboki bịara duchie ya. Clara, aga m akọtụ hụ ụda ahụ gị gawara nke gị. Cut am. Kedu ihe na-emede gị? Cut am. Legodo onye nnachi inye ha second chance. Second chance nji aga eluigwe. Second chance again. Illusion ị ga-ebe ka wolf. Uche, second chance. Illusion ị hụrụ m look at me. Le anya n'azụ m. Lele. Illusion you are going to cry wolf. See, even Uche ị na-akọt ya m ga-ewere chicha ihe niile m nyere gị. Gị nwanyere ngene kedu ihe ị nyere m? Ma okpu a. Ma ihe a. Clara, ịchọ okpu m enye gị ya. Give me. Collect your cap. Collect it. O chere na ana m achị ọchị. Ị hụrụ m ya? Okpu nne wepụta ya adapụ. Collect your cap. Uche, na so you don't provoke rich. I chere na ana m achị ọchị. Calm down, I go collect am. Ejidi biribiri aga Britain. Use am Mụ na gị anaghị achịkwa o. I am going to take second wife and that's on period. No problem. I push them to the wall. J-boy, shebi yaram. You're my witness. Ka na-akọdo ihe a. No problem. Gị tụgharị uche nna clever ma were talkative overnight. You cannot give me peace of mind. Sedogodi ị na-emebe onwe gị. Ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ isiokwu ya gbadoro okwu na mwega otu pati PDP wegara ọkwa tiketi ha na mpaghara South. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a na nke ọ ga-eme ka otu pati PDP nweta mmeri na ntuliakaelu agaji ime n'afọ 2027 na-abịa abịa nọrọkwa ebe ahụ eme na ngagharị. Are you tired of searching from market to market, shop to shop, looking for the right parts? Don't waste your time searching.
It's the sound of the city. ISIOKWU 100.7. You love music? You love Echo FM 100.7. Please listen to these announcements. The family of Odom wish to announce the celebration of life of Sir Tobias Odom. a na-aga ma a na-agaribe ya ebe a na-aga ije ka bụkwa ọgịga ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela na ya bụ ihe omume anyị bụ nzukọ ume Igbo o wee bụrụ ya n'ụtụtụ ọ ga-amasị anyị ileba ya anya bụ Mwega otu pati PDP wegara ọkwa tiketi ha tiketi onyeisiala ha na mpaghara South
bụ nke pụtara na ọ gwụchala onye si na mpaghara South ga-eji tiketi ha azọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ọ na-abịa abịa. Ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ, ị chere na nke a ga-eme ka otu pati PDP nweta mmeri na ntuliakaelu a gaji ime n'afọ 2027 ọ na-abịa abịa? O wee bụrụ ya ike gwere, maka na ka ọ dị ọtụtụ ndị mmadụ ebidola na-ebugharị akụkọ na nke a ga-abụkwa ebe Tinubu na ndị otu ya ga-agbakwasị ụkwụ mewa kampen dị ya n'elu, bịa bido nnọọ sawa ndị nọọtụ isi hụ na ahụ na nọ n'ụzọ adịghịzi n'otu pati PDP. Ọwụ na ga-atụnyere m ka ọwụ na agaghị atụnyere m ike gbọrọ. Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Mana ka njuke na-ege nwaada nwoke ọcha Clara, nke ọ ga-eme ka otu pati PDP nweta mmeri na ntụliakaelu afọ 2027 na-abịa abịa. Uche echere m na ihe mere PDP ji tinye ya mpaghara South wụ na ndị ugwu achọọla ugboro ugboro Atiku na ndị ọzọ ka e were atatụkwana ya mpaghara South ka elekwa uche ọwa aka nrikwa aka ịkpa aka emekwana ihe nhata nha ya arị mma enwe ndị dutere ibe ha edute na Naịjirịa. Eche na onye ndị a ka ha lechara anya bịasị mba o ka ebulata ya mpaghara South ka eme ihe na ekwiliburu eme ya gị nakwa gịnị ekwiti nhata nha ọ dị ego oyibo ga-ahụ isi ya. Ị nwere ihe oyibo na-achọ na obodo anyị bụ Naịjirịa, ọ chọtabeghị ya, echi ọ ga-achọta ya, ọ ga-eji ọsọ gbafuo wee bụrụ ya nwene. Ya bụrụ na ị chọrọ ịkpọbata na ya bụ isi tinye ọnụ na ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ, ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. maọbụ gị gaa na Facebook anyị, ozi ndị nke dabatara na Facebook ka anyị ga-agụ, n'ihi ya ị ga-agbalị gaa na Facebook anyị. Ị garuo na Facebook gị jiri nnọọ nwayọọ taịpụọ Eko FM, ịtaịpụ ikiliki ịkpa mmụ ike kiriwe anyị, gbakena anyị ihe ị chere gbasara ya bụ isiokwu a anyị ji n'aka n'ụtụtụ a. Nke a kụchapụla ịbọọla chi ye Uche Nwagọdụ. ụtụtụ ọma onye eze. Uche Nwagọdụ ya gaziere gị na Clara. Ndewo. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma eze. Ịma ihe mere ihe ahụ ugbu a wụ na agada agbachiri ụzọ apụọla. Atụmatụ ha na-ewere onye ga-azọrọ ọkwa prezidenti nyekwana ndị South adabara adaba. Ilezie ya anya, o teele King David amarana na o teele ndị ugwu na ndị mpaghara ofe mmanụ na-achị ndị eche ha efe ndị eche ha efe ndị a. Ma ọ bụrụ na ihe ekwu ha ga-eme ya akwadobe nke ọma. King David asị ya gaziere na achọghị m igbu oge. Ndewo, ya gaziere gị nọ King David m nọrọ m na Facebook anyị ka ọ dị ugbu a n'ozi nke asị n'aka Comrade Ompadek Chidozie osi ụmụọkanne dị na kansụl ime obodo AJUJU ma zibata ozi ya. Ọ sị ụmụọkanne bụ the most peaceful community e nwere na steeti Imo. Ọ sị ọmasị ndị PDP ha were tiketi ha weta ya ụmụọkanne na ha agaghị enweta mmeri na ntuliakaelu afọ 2027 maka na ka okwu ha ya ọzọ n'otu pati PDP anwụgo na o teekwala nọ eliri ya bụ pati na ịbịa were nnọọ tiketi ha wetawa ya South. Na nke abụọ amụma Wike chọrọ iji alụso Peter Obi ọgụ na pati ahụ agaghị aga ha n'ihu na pati ahụ akpọrọ PDP no Wike's private business. Ọ dị egwu onye kwuru Comrade Ompadek Chidozie Mosu. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Dimkpa Emeka si ụmụ alụmakụ dị na kansụl ime obodo Ehime Mba Nnọ Uche amanne ebe a na-akpọ ụmụ alụmakụ ọ ga ụmụ alụmakụ dị na kansụl ime obodo Ehime Mba Nnọ nke steeti Imo. Ọ sị Clara na Uche ga-anọ n'iru na ọ gakwa na-eme n'ọnwụ na-ebulata ya bụ tiketi ha chọrọ inye maka ntuliakaelu onyeisiala a ga-eme n'afọ 2027 na-abụlata mpaghara South na ọ ga-eme ka ha nweta mmeri n'afọ 2027. Ọ sị Uchenna n'ọkwa na iji ha ego gị jikwa n'olu ọma sọ m ana m anaghị m eyuzi ọlụ ọma ebe ị nọ atọ na m ga-enyere gị aka. I dey try ana m anwa ike m. Ị bọọla chi Uchenna unu abọọla chi. ụtụtụ ọma Nwada Clara. Ụtụtụ ọma nwoke.
biko ihe m gbara PDP ihe a mebiri enwe uru ọ ga-abara anyị ọ PDP achọ achụba ha were PDP ha gawa anyị emebiri ya. Ndewo ya gazie ịbọọla chi ye. Ebolachi Uchenna. Ara Ebolachi. Ebolachi nwoke ọma. Ọnwa ama na-esi uche street akpọ. Anyị ma ụfọdụ mmadụ ga-asị na ihe a PDP mere emere ya n'azụ oge. Ọkwa na ọ gaghị amịta mkpụrụ. Ma ọkwa na otu ahụ kwuru na ihe Tinubu ga-eji eme kampen maka ndị North. Ma ọ ga-echetakwa na ohere a pụtara ugbu a bụ ohere eke ndị South. Dọọ ndị South nwe ohere a. Ịma PDP asị ha mere ya oge mbụ dịka ndị na-ekwu na ha mere ya n'azụ oge. Ị na-ahụ ha iwe ike na-eji opportunity ha hijack ya. So eche m na otu a ha mere ya dịkwa mma. Ya bụ ma ha ga-anabata Peter Obi na PDP. Ọkwa Peter Obi ga-ekwe soro PDP ji azọkwa onyeisiala. Eche m na ọ ga-amagbu onwe ya. Maka gị lee na party election and politics of Nigeria, ị ga-ahụ na a na-ewekarị APC first, then PDP second, and other parties they stay at third, fourth, and so on. So ya ma PDP nye Peter Obi ticket, Peter Obi ekwerekwe na ba PDP. Eche m na ọ ga-enyere ha aka nke ukwuu. Echekwana m na ihe ha kwụ chi ọnwụ na ọ ga-agarịrị South. Ịkanụ ya? Ka ha ma na PDP ha mere ya dịka iji nabata PDP Peter Obi maka ha ma na Peter Obi nwere agalaba. So ya maka Peter Obi n'ihe ọchịchị ọ ga-enyere ha aka ha ga-akwa ngwụ kwa Tinubu ngwụ kwajie ya ama. Ọ bụ uche nnukwu uche Twitter. Ya gaziere gị nọ ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ a. Etel Bees also ụtụtụ ọma my good people in the building ọkwa ya ọ sị n'okwu gbasatara Johnson Suleman Apostle Johnson Suleman n'ọwụ mgbe a na-ajụ ajụjụ n'ụlọ ụka ahụ ọkwa ịghọtara mgbe members ya na-ajụ ajụjụ ya anya ọsịsa na ihe ọbụla mmadụ na nwunye ya na-eme n'ime ụlọ na nke ahụ abụghị gịnị esin. No matter how you do it, something like that. No, I won't get a scene. Now headline now we're gonna cut and join. Ekwuru mi ye ekwu. Ndị news nwere ka na esi a capture ya. Ama me na wata make Clara aka otu a. Ha su uche is romancing Clara. Are you getting? Oga uche is touching Clara. Oga uche is romancing Clara. Ndị headline in the news ike gwọrọ gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka success ọtụtụ Uche na Clara ọ si Uche na ị ga n'iru n'ọrụ ọma anyị na-arụ na ihe omume anyị na-amasị ya na ọ laikiri ya ndewo ya gaziere gị nọ ịbọọla chi ye. Abọọla m chi Uchenna nwa Grammy asụsụ nke ọma ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma o. Nwaanyị ọma ụtụtụ mara gị mma. Makwara gị o ndewo. Aka m bụ Dr. Ozigbo Ndụ. Ihe m nwere ikwu bifo m na-aga n'ihu biko Uchenna o mechaa ịkpọtụ ihe gbasatara dis echo dispelling ya agaala m ka m nwee ike ihe ịfụ ụnụ na ngwa chere were ya ECHO gide ECHO ECHO. Okay. Udo dịrị gị. Biko ihe gbasatara ihe ahụ position ewere tiketi enyere ndị South kwya? Ndị South. Ndị South. Ihe niile ị hụrụ na-eme now akpachagwele ya akpa my God. Akpachala ihe niile. Ihe awụ PDP ndị ke Rivers State. Ọ dịghị m ka ndị ke Abuja ekwuole nke ha. Ma a na-enwe PDP ndị nọ n'ụlọ, nwee PDP ndị nọ n'ama. So, the thing nọkwa ndị a wụ na Peter Obi na onwe ya kwesịrị ịmụrụ anya mara egwu a na-agba.
onye na-amaghị egwu a na-agba n'ihe a at the end ọ na-ahụkwa sọ ikwu okwu ka ọ ga-ekwudebe at the end ihe niile adịkwa ka ọ ga-adị so Atiku n'onwe ya dịkwa na aware na ya nwawo master. Atiku wee very big master, mana master nke ya ada akwụtacha ụgwọ kama ọ na-awara ndị ọzọ ụzọ. So ihe hụrụ ọ na-eme ihe a na-awụ at the end of the day Tinubu ga-anọkwa di ya compound udo dịrị unu my brother otu aka ọha m n'ọnụ. Ndewo ya gazie. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a na Facebook anyị nwa na ya eze isi atanja abazibata ozi gị isi Uchenna Clever Odogwu n'Igbo okwu na nwa Ada Clara nwoke ọcha ọsọ ụwa mara anyị mma ya makwara gị nwa na ya eze. Ọ sị nke a bụ akụkọ Mama Ngozi na ndị ya dị o si otu pati PDP ha ma egene ha zukwa n'ike gaa n'ihu Clara. N'ozi nke a si n'aka uche ka aha ya aha ya ga-awọ Maazị Aneme ọ sị uche ọ sị ugboro ole ka m kpọrọ gị gịnị mere o ji bụrụ gị na-amalite esemokwu gị na Clara ọ sị gị biko na gị kwụsị ịkpali nwaada Clara gịnị ka ị nwere ikwu n'okwu ọ sị gị akpọzila m ọnụ ụgba na biko na anyị nọrọ n'udo. Gị na onye nọrọ n'udo? Onye kpara nkụ ahụhụ si mgbere bịara ya oriri. Clara mgbere ga-erikata oriri na nke gị ike agụ maka na ịkpala nkụ ahụhụ. Ị bọọla chi Uche and Clara. Ụtụtụ ọma. Yeah, this is Awuja calling from Nkea. Ndewo. Ọkwa ime onye ụkọchukwu na baptizi mmadụ ọkwa ya? Ma ya dị na onye na-awụrụ ụkọchukwu nke ike baptizi mmadụ ọkwa otu a ka ọ dị na wedding. Onye ụkọchukwu na-ewedi people ma ya dị na mkpa onye na-abụrụ ụkọchukwu kwesịkwara iwedi. Therefore, by the authorities invested on me, I have declared you and Clara husband and wife. Iwala ụkọchukwu. Agwara gị so onye ụkọchukwu na-eme ma onye ụkọchukwu anọ nso onye na-akwụkwọ ya nwere ike mee ya. Straight to the point of today. Ihe arụrụ ala APC. You know APC is a drowning child. Ọ na-aṅụgbu na mmiri. I mean, I'm na-ekwu PDP na-aṅụgbu na mmiri. A ga-achọ ebe anaghị ekogide aka. Ihe we just spoil our P2B's plan. Because the moment P2B wanted the ticket of APC, then I'm not so you went in oil weekend Nandotie in Kataro. But it will not work. That is God. What we are saying is that this 2027 APC must go and the ADC through P2B must rule. This is my contribution. Thank you. Ndewo ya gazie awoja ya bụ chọrọ obi gị adaala yọm n'ụtụtụ a na Facebook anyị ahụ na ozi gị Sam Lawson isi Mbaise zibata ozi gị isi Uche na Clara ụtụtụ ọma na ilu kuru gudu ma na Uche okedu ihe mere nje stress this beautiful wife of mine ọ sị hapụka na edipọ ka ha biri itie na tata bụ birthday ya ọ na-aga ọkwaranụ ya na ejima ya nke nwoke happy birthday ọ na-agọrọ ha ọfọ ụbọchị ncheta ọmụmụ ọma and many more years ahead ya gaziere gị no Sam Lawson si Mbaise gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka nna awụrụ m Joseph Ebuka ọsụtụtụ ọma my wonderful people on radio ọ sị na ọkwa big fan anyị Uche anyị nwawo AC gị no ọ sị na anyị gaa n'iru ọ sị Chineke gaa n'iru nọ na-agba anyị ume anyị abụọ ndewo ọ sị anyị na-alụ ọlọma ebe a na ọlọbụkwara na Eko FM ndewo anyị alọvọ gị ịbọọla chi ye ịbọọla chi nwanne nwoke oletu na-edi anyị dị mma o aha m ewu Prince Amnadu one of ụmụ Oyirete Prince Amnadu na-ekwu okwu a biko ana m arịọrọ nne ọchịkpọla gị azụ n'okwu akpụ n'ọnụ ugbu a n'ọnwa Julaị 24 ka gọvanọ steeti gwara na ndị nnamala chara na steeti a gị ihe nnama mere na-egbe aja echi akpụ niile la n'iyi akpụ niile rela ndị nnamala be ndị Fulani alabeghị esmen alabe n'ime ọhịa biko nụgbanụ onye ole ya ga na-akpọ onye gatụọla dị nnama n'ime ọhịa ka ya akụkwa n'akụ Jizọs ole ya ga-emerụkwanụ gọvanọ biko trai arụ mgbe ya nọbịa bịasị achụọla anyị nnama n'ime ọhịa ka anyị nwekwanite ịkọ akpụ ma ọnwa ka wụrọkparị ya rie
erimeri rikwanụ mkpa biko na arụọla ndụ unu gwanụ gọvanọ chi achụpụ n'anyị nna m biko nunuo. Kedu obodo ị kpọrọ aha ihe a? Ịgba aja ebe ịgba aja chini ụmụ ọyọ iri echecheme ịgba aja akpụ n'ebe ahụ agwụla. Biko nunu biko abeg in the name of God gwanụ gọvanọ chi achụpụ n'anyị nna m n'ime ọhịa ka anyị nwekwana ike kụrụ mkpara akpụ rie. I'm jam now to one of Umo unit, and make an apple. And then number alala you need. They bush him mud. There were. Now I need on there were. That is good. Yagasire again. However, Osi Ramonoke Rula, Igwente, image me kusi Kobala de Bemoa Biclara Wokocha. No Zoto to Tihegano Abrumo. Che nwere mgbe ewepụtara atụmatụ na a ga-enye ndị ebe ha ga-anọ gọọmenti Imo steeti si na a ga-enye ọ nama ya na-ekwudekwu ya wee private business onye nwere nama ya chọọ ka ọ ga-esi enye nama ya nri kwụsị ịdị na-eji ya atagbusi ihe mmadụ kọrọ n'ubi ya. No carry your own spoil my own for me. Ịma mgbe ụfọdụ a na-ekwu ihe a ndị ọ dịkwa n'aka akọ ntị gbam maka politiks nọ ya n'ime ndị ọ dị n'aka akọ ntị gịnị gbam leenụ ya na-egbe ada na maga n'ubi ndị mmadụ lee ihe a kọrọ n'ubi mee gịnị tagbusichaa ya. Uche ihe a ga-eme ndị chọrọ ịga ịkọ ugbo ike agwụ ha. Ike agwụnụ ha. Ada agụrụ nọ n'obodo nke ahụ ịkọtara gị jikodo ebe ahụ rime mana otu a na-ochi dapụta ka otu ndị ga-esi gakwa ọrụ ugbo ga-akọ ihe n'ubi ha. Ndị obodo a na-abili ugbu a megidewa ndị a. Ebidozie anụwa ya n'akụkọ. Anụwa akụkọ na-emetụ n'obi. Biko nụ gọọmenti steeti Imo eji m n'aka na onwe na ka unu si nụ ya na gịnị n'ụtụtụ a ndị egbe ada ha na-eti mkpu na nama atagbusichara ihe ha kọrọ gịnị n'ubi ha anaghị eji akpata atụfuo abụọ ọgaranya nama wo private business ọ business mmadụ ọwụ gọọmenti nwe ya n'ihi onye zụrụ nama chọọ ka ọ ga-esi enye nama ya nri kposi dị na-akpụgharị nama na-agagharị atagbusisi ihe ndị mmadụ kọrọ n'obi jiri nke gị na-emebisiri nke onye ọzọ nke ya nwa. Ọ dị egwu obodo Naijiria anyị ka nwere a long way to go maka ihe a ọ dị n'ozi nke a si n'aka Chika enwuru ọ sị hụrụ decision na ndị PDP bịara bịa nwe ugbu a n'ọwụ medicine after death n'ihe ahụ decision ha kara iteke na last election emere iji merie APC na nrụrụ aka niile dịgasị iche iche ha gara ime ya bụrụzi ugbu a ka ha gaji ime ya nọ medicine after death ka ọ dị egwu gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka bụrụ onye kachi AM ọ sị o si ụmụ anọ ifekala dị na mba itoolu kansị n'ime obodo mba itoolu zibata ozi ya n'ụtụtụ ọsọ ụtụtụ ọma my good people ọ sị na ihe nke a bịara na-ekwu ugbu a na ọ na-ahụ ya dịka medicine after death na sofas na Wike ka nọ n'otu pati PDP na PDP anwụọna na ihe kakwa na-abịa nnọọ bịa lee PDP chụtegharịa ha na ọnwa a ha nwụrụ ma ọkwa ma abịara lee Wike chụọ ya n'ọrụ n'akwa the only way o PDP ga-abịa n'ọzọ abịaghachita na ndụ ite ha ume ndewo. Ọ dị egwu a ị bọọla chi ye ọka nọ ya ị ga-agbalị kpọghachie nke a kụchapụla gbalị akpọghachikwa nọ ka ọ dị anya ahụ n'ozi gị Steve Tochi ọ sị ewu na ọ hụrụ anya abụọ n'anya na anyị na-enye ya joy na mara eji a chọrọ ya achọghị ya ọ ga-awa ọkọrịrị Tochi joy ngwanụ bịa fọsụ anyị ebe na fọsụ marriage ị bọọla chi ye Hot FM gaa n'ihu Eko FM Eko FM unu egbule m egbu Eko FM ndewo ịma eji m akpọkwa na hot na-akpọkwa na Eko ọgwụ otu ihe ahụ ndewo gaa n'ihu aha m Comrade Dominic Isiokwu bara aka the Fesson ụwa niile ihe na Naịjirịa wụ AP pati anyị nwere na Naịjirịa wụ APC PDP ekelekwele m ndị PDP chetara na ndị South ga-aga for presidency. On this note aga m ayọnụ nwanne anyị nwoke wụ Peter Obi ihe abụ ohere ya ịga na PDP declare ya ka o nwee ike nweta support maka Naịjirịa nwere naanị 2 party steeti ọ ya wụ the secret either APC ọnọdụ ya or PDP apụkwa Labour Party na ADC ihe ndị ọzọ
ọ ya bụ my own take ya gaziela ụlọ. Ndewo, ya gaziere gị nọ. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Tion Twist. Ọ sị na ocheghị na ha ga-emeri na ntuliakaelu afọ 2027. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Nnaemeka anyị egbu si industrial layout dị na-irete na-ele anyị na-ekiri anyị. Ọ sụche na Clara na PDP ọma na ọka ha alaala dịka anaghị. Maka na Wike ka nọ na otu pati PDP. Ọ sị ya dịrị unu na mma, ndewo, ya dịrị anyị na mma. Anyị ahụ na nke gị Sapi si amapụ okuku. Ọsọ ụtụtụ ọma uche na Clara na ha ga-emere n'ihe a ha mere ha ga-emere. Ọ dị egwu. Otu oku kpọghị Ịbọọlachi Ịbọọlachi Uchenna nwa gara mmadụ ya zụchiri ọma. Otu a. Ọ ga nwoke ọcha onye dị mkpọka. Ndewo. Ya mara na mma. Makwara gị. Anọ m na-ege ọnụ na-elekwa ọnụ. Onye oche ọ na-aga alụ di na nwaanyị. Amamụ ekpere m ga-ekpere ya. Onye nna n'olu n'ụlọ awụ Achọ Foundation oju ụlọ eme ọ ga-eme nke agbata ụlọ adị mma. Nwoke na-esi aga ka ndị akụpụga na nke ọma. Biko otu enyi m nwoke si ihe eji masị nne ya garị ha n'ọrịa mgbe ya kpụrụ nkịta n'ụlọ ya oku nne ya aza. Ya eji masị nne ya garị ha n'ọrịa. Ị hụrụ pati Naijiria ihe were ka moto abara aba. Onye mma ya ga-achị obodo anyị adị mma hapụkwara na pati ka o so. Even ya godu na ọ nweta afọ ọmụrụ ọhụrụ a na ihe a ga-awụhụ pati ọwụ mmadụ maka ya ga-enwere one party system Naijiria ebe ha sị Naijiria ka dịrị. Ndewo, chịkọlata ịnọ. Onye mechara ya obodo a onye ga-achị na ya ọwụhụ pati ka ekwu okwu onye ga-achị na eke prezidenti ya dị ya gbara gawa France ya ihe ha ga-ewelefara ihe ọma ahụ megoro obodo ndị ọcha emekwe n'ebe ka ebe dịtụ mma wụhụ pati ka anyị ga ya nle nga na pati nwụọ ebe mmadụ agwụla. Ndewo, ya gaziere gị. Ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa. Ị ga-agbalị sonyere anyị na mgbede mgbe ọ ga-akụ elekere 5 maka ihe omume anyị bụ Mezie Obodo. Tutu ruo mgbe ahụ ndị unu nụrụ olu ha n'ụtụtụ enweghịkwanụ ndị ọzọ bụ na-abụghị m nwa na onwe m Uchenna Clever ọnụ ọha mma gara mma ya zụziri nke ọma nakwa anyị wee na-asị ka ụtụtụ taa bụ Tuzdee Orie gaa n'ihu na mara gị mma. Ndewo. Onye aparịsa nwa hụwa n'okpuru. Aja ejeje gwa, enye akụ nye ihe niile.